aya wuchikwa n'ụzọ ka isi awuchi because ya kwesịrị na akpọ channel ma bụ obi ndị eziokwu ya wee be ya nụ eziokwu. Most of the bloggers na hide most of the things ndị be anyị na akpuchicha. Ihe ma ji wete video n'ụbọchị nke taa enwe video nchọkwu nne ya bụ video repented Boko Haram. Ọ sị ka unu na-anọ ka isi ezipụ ha ozi mba dị ọzọ and ego one ndị gọọmenti na-akwụ ha n'ọnwa. Akwụcha unu ga-echeza this video unu amazi dịka ihe anụ nwaanyị ka na-ekwu na Nigeria ekenwezikwa ihe dịka Nigeria because I believe in n'uche m I believe in this what we call selected justice. Enwe ha na-akpọ selected justice na this country nọ n'ime. Before you know say na Biafra the only solution. Biafra, I keep saying this thing, Biafra ya abịa obodo mmadụ na nọzini ya. Because as it stands today, government Tinubu but the highest government borogolego in the 55 years history of Nigeria. This is the only government borogolo ego karịrị the whole previous government borogo in the history of 55 years of Nigeria. Mana ọbụrụ ya chọrọ ikwu n'ụbọchị nketa ka cool go down. Na n'ezie ihe nwoke Boko Haram kwu bụ ihe ndị gọọmenti na-akwụ ha. Unu na-echazi ya anyị bịa kwụsị ihe dịla anyị n'obi n'ụbọchị nketa taa ka ọ dị. If you hear about repentant Boko Haram, repentant bandit, listen to this man. You understand how it works. This man is an insider. He will tell you exactly how they do it. Listen to this video. It's very, very important. In fact, Nigeria is a joke. Listen to this man. Boko Haram are being rehabilitated. Now, what they do, after the rehabilitation, they fill form, they ask questions. How many people have you killed? So if you kill 50, you have your own class. 50 and above 20, I have never killed. So if you have never killed, maybe you stay there 1 month and go off. If you kill small number, 2 months. If you kill many, 6 months. Which type of ammunition that you use? Then that is the people that they are going to pay them a payoff of 3 million and a monthly salary of 50,000. I'm saying this, it should be a shocking. I'm revealing this. After being rehabilitated, what happens the next? If you cannot live without gun, the government will provide gun for you. As a civilian JTF, you all know that they are here in Abuja. Most of them are repentant Boko Haram. Some of them that they cannot stay in the society, they are being exported to Algeria to go and attack the miners, to go and do illegal mining, gold mining in Algeria and be paid. If they sustain gunshot, they are going to be transported back to Maiduguri and treated in the University of Maiduguri Teaching Hospital through the government of Borno State. The repented IDPs, repented Boko Harams, and also the civilian JTF go to Zamfara. They are there. The government of Zamfara is paying them 70,000. The government of Borno State is paying is paying 70,000 to the Borno State government. The Borno State government is paying them 50,000. Meaning it is a job, it is a business. It is not a crime to start a business if the business is being recognized by our government. The business that I'm craving for is to start my terrorism. I'm not going to terrorize anybody. I'm going to fight back. It has been so painful that the killer of my dad is being paid with taxpayers' money. The abductors of our wife, our children, our sisters are being paid off by the taxpayers' money. They drive luxury car with escort. There is one man that slaughtered 96 people a day. Now he's driving with Hilux. His name is Adamurugu.
I'm saying this, I don't care. I don't care. I'm ready to die. abịakwana m ka nsị abịa ọzọ nke ka nke bụ na kunu na-esi dis video nwee ike ọ bụ na o nwee ihu nnọkọta na enwezikwa ike ya enwe some people na-enene vidio akpụ dị ya isi n'ala mana ka nkọwa ya ka o esi wee be nke this man kwuchara okwu na this video wee sị that na gọọmenti na-ezije ha ebe dị iche iche ma ndị na-eje eme illegal mining ma all those things. N'uche nke m enwere ihe dịka repented Boko Haram. Enwere ihe dịka repented Boko Haram. Ka ngwa gị nke bụ eziokwu. Bible anyị na-agụ bụ Christian si anyị na ogbu mmasị na mma na ọgbọ egbe si na egbe ana. Yotago. Cheghalịa ha mmehie gị aka. Ọ bụghị pụta unu esi na Boko Haram enumba unu na army. Because o kwuru ekwu na most of them are inserted into the army. I continue when we use akpamkpamkpa because government ji whole record of repented Boko Haram. Ha ma ebe ha ziche ha ma ebe ha nọ. The last time I kpọkpọ na Abuja, akwa one boy bịa made the video ka ndị government tiri aka kpọrọ under 8 hours. Emechara ya bụ video, government tinye aka kpọrọ ya. Now, gezie ntị n'obodo anyị atọpụgo ogodo gbara ọtọ in the sense that na mmadụ ya abịa tii moto tọrọ mmadụ 150, 200, 300. Biko nụ ka njike n'ụnụ. Ma luxurious bus move mmadụ one ka unu ebu. Mmadụ one ka unu ebu. How many luxurious bus ka ndị a na-eti abịa kwala ndị mmadụ gbaa n'ụzọ onwe polisi ya asị ha kacham onwe ha amị ya asị ha kacham enwero ndị civil defense ya asị ha wo enwero ndị air force ya asị ha gidigbam etinye aka tọrọ mmadụ n'ihu ụwa n'ihu anyanwụ n'ihu Adam atọkọrọ mmadụ ha jewalụ. Mana mee video today na ọ na-abịa gị mee video today kwuo ihe against this government kwuo ihe maka obodo adịghị mma kwam aka ha aka na-abọ ha abọ gọọmenti etinye aka ebe kpọrọ gị na abọ gị. Mana ịmasịzi m na this people na-eme video etinye na social media na ha ma ụma bata Nigeria nwere onye gbọ ha woo na ha ma ụma bata obodo nwere onye gbọ ha woo nwe onye si ha nna kedu ebe unu na-eje kedu ebe unu kwụ akwụ ebe ike ha na-adịwo mgbe ọ bụ na eme ha na gidigidi na ana Igbo sent operation Python dance sent operation crocodile dance sent operation udogachi sent operation hadinkei sent operation obodo adịghị mma operation nka ha nchado those operation niile ahụ joint task force niile na ana Igbo ka ha jụ. Police ana harass youth, army ana harass youth, civil defense ana harass youth, road safety ana harass youth, VIO ana harass youth, vigilante youth, gateman youth. Kwa na nini uniform ọbụla dịka kaki chi individual na Nigeria na onye ahụ aghọ na top of the world. Nekwa Sunday Igbo hụ na-akwado ibupụta his own security unit. Enwekwa onye kpọ ha terrorists. Ya kwụ na ha na government approval. Wepụta. Who are you to set up a private security in a country? Government eme ya approve. You set up that's anything, you set up a security unit. Mana nke ndị Igbo seti ka ha wee na-echekwa onwe ha are being called terrorist organization. Mana bandit kịta onwe na-akpọ ha terror. Onwe na-akpọ ha terror. Biko n'udodo ebe ọ bụ na onye nọ anya saa ya. Anya ma gịnị saa onye ọbụla ekenekwa m ka ọ dịkwa na mgbe ọzọ.